N'otu n'ime mgbaru m n'ala a mụrụ m maka akwamozu, ahụrụ m ndị otu egwu a na-akpọ Mezioha Cultural Dance, ndị si n'Awka-Afia Igbere. Igbere dị na Bende Local Gọọmenti nke Abia Steeti dị na Naịjirịa. Ahụrụ m ụmụaka na-agba egwu ụbọchị ahụ na nzọmụkwụ egwu ha, ya wee masị m ime ihe onyonyo. Ụmụaka a ga-abụ ezigbo ndị ọgụ egwu n'ọdịnihu, ya mere m ji sote ha. Ngwa, nọrọ ma lee, ka ọ dị na mgbe ọzọ.